Igbo mmadụ ndewo no anya bịakwala na ihe omume anyị bụ ilu Igbo n'ụbọchị taa bụ 11th December 2023. Aha m bụ Maazị Sugarman. Onye mụ na ya nọ na ụbọchị taa bụ lọlọ m Robota. Lọlọ, kelee ndị Igbo. Igbo ndị ọma, ndewo no. Igbo ndị ọma, ndewo no. Ilulu anyị na-ewetara n'ụbọchị taa bụ ilu nke na-asị: onye gbochiri enyi ya ịbụ eze agaghị enwe enyi bụ eze. Onye gbochiri enyi ya ịbụ eze agaghị enwe enyi bụ eze. Can you try? Onye gbochiri n'ụwa onye bụ eze. Really? Well, did I say it right? No, let's go. Okay. Onye gbochiri enyi ya. Onye gbochiri n'ụwa ịbụ eze. ịbụ eze. Agaghị enwe enyi. Agaghị enwe enyi bụ eze. bụ eze. So let's try again. Onye gbochiri enyi ya. Onye gbochiri enyi ya ịbụ eze. ịbụ eze. Agaghị enwe enyi bụ eze. Agaghị enwe enyi bụ eze. Translation says, whoever that hinders his or her friend from becoming a king or a queen will never have a friend who is a king or a queen. Whoever that hinders their friend to become a king will never have a friend who is a king. And the meaning says, life teaches us to foster goodness, because preventing others from succeeding will only lead you to poor outcome. You know, when you prevent others from succeeding, one way or the other, it will affect you. That is the meaning. So whoever that prevents their friend from becoming a king will never have a friend who is a king. That way, that's your friend who is a king will favor you in one way or the other. So if you prevent your friend from becoming a king or achieving a success, it will affect you at the long run. Even if it may not affect you immediately, at the long run, you may need somebody who is a king or who is in that position to help you do something. So, ya mere ndị Igbo ji sị, onye gbochiri enyi ya ịbụ eze agaghị enwe enyi bụ eze. Let's try one more time. Onye gbochiri enyi ya. Onye gbochiri enyi ya ịbụ eze. ịbụ eze. Agaghị enwe enyi. Agaghị enwe enyi bụ eze. bụ eze. Igbo ndị ọma, ọ bụla ka ha n'ọnụ n'ụbọchị taa. Ngwanụ ka emesịa nụ.